Owuwe ihe ubi ọhụrụ, ọkachasị ji. Ndị Igbo na-eme emume a iji kelee Chukwu Okike Abịama maka inye ha mmụba na owuwe ihe ubi. N'ezie, ji bụ nri ọdịnala bụ nri a na-eri n'oge emume a. Ụfọdụ na-eji ụkpaka maọbụ ụgba, ogiri na ose gbawuo mmanụ rie ji a hụrụ n'ọkụ, ebe ndị ọzọ na-esu ya n'ikwe ji ya rie ofe. N'ụbọchị emume a, ọhaneze na-enwe mmekọrịta nakwa obi aṅụrị pụrụ iche. A na-agba egwu dị iche iche, ọtụtụ mmanwụ dị iche iche na-apụta oge a. N'ala Igbo, anyị na-akpọ iri ji ụfọdụ aha. Ụfọdụ na-akpọ ya ịwa ji, iri ji, ike ji maọbụ otute. Sonyere anyị ka anyị mee emume iwepụ ji ahịa. Nyere anyị aka iji gbasaa ihe onyonyo a nakwa iji gbasaa omenala Igbo. Igbo amaka. Ndewonu.